That is former Anele. Na fighting na kobara na nke monso. Onye nwanyị na Chineke anyị na-ekene gị n'ụbọchị tata. Ọ bụrụ ụbọchị iwepụtara ịbụ ndị Igbo ka anyị wee n'omenala nke ịwa ji. Dịka omenala anyị si wee dị, onye nwanyị ekene ka anyị na-ekene gị. Wee mere ka ọ dụrụ anyị niile mfe anyị wee bụrụ ndị dị ndụ n'ụbọchị tata. O nwere ndị na-adụrọ ndụ n'ụbọchị taa. Ọtụtụ nọ na mortuary, ọtụtụ nọ n'ụlọ ọgwụ dị iche iche, mana Chineke ọ dịghị hụrụ anyị otu anwa. Anyị wee na-ekene gị. Wee mere ka anyị zụga ebe a n'udo, ka anyị wee nwee omenala onye nwe anyị nara ekene. Anyị na-ayọ gị onye nwe anyị ka ị bịa nọnyere anyị, ka ememe nke ịwa ji a onye nwe anyị ka ọ gaa nke ọma n'aha Jizọs Kraịst. Nekwa eze anyị Chineke onye mere onye ndu anyị, anyị na-ayọ gị ka o duzie anyị nke ọma. Ihe ọ bụla anyị ga-emere ebe a ka o wee bụrụ ntụziaka nke gị bụ Chineke. Nara ekene n'ihi na anyị maara niile olu anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'afa nke Nna with egwu unu ga-echetu biko no ka anata afọ ha biko. Onye nke mbụ nke m ga-recognize here is a man of high repute, respected in the society, a man who have done a lot, a man who removed tribalism, a man who had created love between the Igbos and the Yoruba. Ladies and gentlemen, permit me to recognize the presence of His Royal Majesty Oba Fatai Arumire, the Ojora of Ojora land. Please, can you put your hands together for Kabeshu? Women Association is coming in. Ono Bataka number 2 no bikonu. Bandology. Ubakala nabata eduoliva because eduoliva di Togo because Ivana Balago,
The Ojora of Ijora land, ladies and gentlemen, of Oba Fatai Oloye. Ladies and gentlemen, our MC introduced me as the Oba of Ojora land, but I'm the representative of Oba of Ojora land. My name is I Chief Akim Ojora, the Bashonu of Ojora Kingdom. This is my message from my KBC to every one of you. I'm very sorry I have a little complaint. I've been here about 2 hours plus or 2.5 hours plus. Because the program given to my KBC was written as 10 o'clock. So because of that,
I still have some places to live. I'm still going far to Accra to attend some programs as well. So because of this, I have to leave earlier. So please permit me for taking my time. But before I left, I have to congratulate the whole of the Igbo land of Ajeromi local government. And this opportunity of telling you Happy New Year for this New Year Yam Festival. And I pray that by the grace of God, this one will not be the end of your life. As time you break and you pray for this yam and you started eating it, you will not regret it by the grace of God. My Kabiyesi tell me that I should tell you people that he really appreciates you people by you standing or living with us in our community. He's proud of you people around here, even me standing at your front here. I know by my birth I met Igbo land in Ajegunle, and since I've been hearing you, we know you're a peacemaker. So for this, we really congratulate every one of you and I wish you best living with us by the grace of God. Relationship between you and the Obas will continue lasting forever and evermore. And all words that you grace or you gain in this local government or in this Odora land will not be in vain by the grace of God. We wish you best of luck and Happy New Year Happy New Year for the New Yam Festival. Thank you very much. Please, could you humbly put your hands together for him? Ladies and gentlemen, DJ Icewater. I want to welcome the representative of. I want to recognize the representative of Femi Bajamila, and is not a person that Hatabikodo. Ladies and gentlemen, I am welcoming to this high table a man of high report respected in the society. I am talking about the digital king. The digital king. The digital king. Eze John Woshu. Eze digital. Eze Kwesiri. Eze one of Mushi. Please put your hands together. And that is when Chief Mrs. Kato Nekeri. Potentially, Ochara One Ndimu. Ponona Biko. When there's a bed with Ocho. Whenever the one is. That's a
ọchụ ugbu a mgbe eji In unity, we progress. In unity, we progress. Onyeze, ihe abụọ nwaanyị ihe a local government area, ndị nke nọ na Lagos. Iziri anyị maka iri ji gị, anyị abịakwanụ. Oge anyị nọ na na-achọ ịwa ọjị, ịmara ụdị ọjị anyị na-azụta. Anyị asị tupu aga uwe ọjị, anyị ga-ebu ụzọ bute ọjị anyị. Ọjị anyị so na ndị azụ. So n'aha ụmụ nwaanyị ihe ala local government area nọ na Lagos, anyị na-ebute ọjị a si gị nyere anyị aka si ọhaneze bụrụ anyị ndị ebere dị anyị siri anyị siri nnọọ n'aha Jizọs. Efi dị anyị mara nnụnụ ihe anyị gara n'ile gara mma. Ezi dị mara n'ụwa mbụ ihe anyị gara n'ile gara mma. Ọsọ gwa gị chụpụ gị anyị n'udo ihe anyị gara n'ile gara mma. In unity. Unadhani huwa ile kule hapa ili mtabarama. Habonki ya kamakata. Mtabarama kadalili. Biko amadike nyam program kanya digitali. Biko aga manyosi ese odule mbeja wochi biko no amadike onyeze chora program. George na te ọjị dị na tebụl ebe a ọkọ bụ ohiri nne ọ bụla otu nwaanyị ahụ na-elekọta ndị Igbo anya bụ ọchịọra nwaanyị nne ndị Igbo niile o chizuru echizu ọkụ ya bụrụ ihe na-agara ndị Igbo mma na ụmụ nwaanyị site na nwaanyị ọkwa ọjị a dị iche ebe a ụmụ nwaanyị ndị ihe alụkụ gọọmenti ebe ọ bụla anyị jere nwere ọrụ anụ ebe ahụ a ga-awụ ọ bụ na ha ga-ebu ụzọ weta ọjị ihe ha dị m ahụ mma ọkara nke m ha mma wee na-asị ọjị ọbụla anyị hụrụ na tebụl ebe a ụmụ nwaanyị niile akpọrọ ha ọ na-wetara ọjị ya nke ha dị iche ka nke ha ghara ịdị iche wee na-asị PN ya kpugharị ọjị a ugbu a MC na ọbịbịa anyị bịara ebe a n'ụbọchị nke taa anyị bụrụ onye anyị jiri obiọma anyị wee bịa oge anyị ga-ala anyị na obiọma anyị ga-ayọlekọta ndị anyị jere be ha ha jiri obiọma wee chere anyị na-asị anyị nnọọ oge anyị ga-alaka obiọma anyị ga-esorokwa anyị na ọ na-be anyị wee na-asị Chineke nke pụrụ ihe niile anyị na-enye ekele n'obi ọma nyere anyị n'ihe ọma o mere anyị anyị wee larụọ abalị gara aga teta n'ụbọchị nke taa bịa ebe a iri ji dịka ndị ọzọ si eme anyị na-eme ihe ndị ọzọ na-eme ma jee elu ji ala Ajagwule ebe obi ndị Igbo onye ọbụla bịara Lagos ma ọ bịa Ajagwule bịa chụọ ego oktobe ebe a ka ọ ga-abụ ịbịa ibi aka na ibite ego ịpụzi ebe ọzọ ọmụba amụba uwe na-asụ Chineke nyere anyị aka ahụ ị na-enyere anyị oge anyị bịa n'obodo a wee bido ego nyewekwara anyị ebe ọbụla anyị gara anyị akpata ego n'aha Jizọs ọ bụ ịkpata ego ka anyị bụ n'obi bịa Lagos ewezụga ya na anyị kọ ji dibe anyị kọọ ya ọ na-eru eru anyị akọ akpụ ọ na-eru eru ha mana ọ bụzi ka o zuo ọnụ ọ ka o zuo ọnụ ka anyị jiri wee bịa obodo a na-akpọ Lagos anyị wee na-akpata nke zuru ọnụ wee na-asị ka Chineke gọzie anyị gọzie ọjị a anyị taa ya ka ọ zụọ anyị na n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord.
Federal House of Rep. Yes, and the candidates and the representative of Federal House of Rep, Abuja Sosei, please put your hands together. Honorable Kabikono, Korea Kabikono. Honorable Kola, Honorable, let Honorable sit in that chair, please. Honorable Kola. Abuja Sosei, Red Party, Apple, Ogaga, former Deputy Speaker, Ogaga, Ogaiko, almost $1 million. Abuja Sosei, Abuja Sosei. Bueno, así lo voy a tener Lawyer Adrian man, Adrian man, Adrian man, Adrian man, I don't know personal lawyer Adrian man. To point out the legal was that I can get an umbrella, the legal, obviously, the legal who don't have 90 days in the PTI. The legal Antopa in the Topa in the do I am but I can go to when I went around with the town who don't want to support on a wedding and let them the local starter. You put a guy, we put a guy if you and as again, I can answer for a play on Jamana 5 years. A fine I don't go to now, you're not receiving. I don't give up before when. A fine I don't go to the local starter. I'm going to see you can go for starter to do America. A Bamba said, no, we have done like I to Korea, then I'll have to the guy over here, or then even we are saying, look, I Korea. I'm not going to look into why I'm doing $2 million as well. That's an eye, I think it's the idea of walking. I'll let you guys ready to the if you are doing that time is ready to eat. Papa, my young people don't know that I goes with an apple Jesus. I went out and I'm going to get to the room when I hear. But I give out to Brian as an apple Jesus. I know that is what I'm going to be a for starter. I went out and take to the men and I'm always to manage the media. I went out and so go down never my own wife when I smell to get my money. I don't want to go to the Manoy, I guess it is. We don't know how to do. When I wrote when I wrote a guy and with all. We don't want to go and men not to tell you why I get out of the morning. I saw one more problem with my other will be younger. Everyone will be an idea. Now we can't take on our idea of go see a man. And I want to be my I think I was in and I will kill them and I was in there. Let's simply let's put it in the way back to our good man. What I don't want, what I don't want. Would I buy any day? I am up here. What did I want me for my America? What did I go to where I go over the logo? Or put a child over the real level of the legacy, and I'm asking for prayer. Which I know what I will come here with you. But the way I do what I don't go. Look at the line before you have to lose a more. What's in a problem of the Yama for you? I'm going to run as a mother or an ankle. Or to walk over another than the walk away with also. Look at what I would like you like I do with what I will do. I must be my mind, you know, my where Mr. Cornell is here with you. Where is that Cornell will go to Yamato? But listen, I know you will buy out from Matuka Mamachi Ayana. Or is it divine? You know, guy will not come on other by here. I must be able to go there, you know. If I don't go by any new and not casting at the Gabriel over. When I do go there, I know what I was here. I have told you that I'm not a receipt. Some people name that I thought that Nero. I think I got to live when after Jesus Christ going away. I want to be a doctor from the group from Abatulo. I want to go to the road for the road. Please. National anthem. Ladies and gentlemen, I appreciate you all. I still want to hand over the microphone. He is the chairman of today's occasion. Biko ndele koji papazie na oji bikono. Ono koji pa na oji bikono. Onyeze digital. I'm going to microphone and again for your opening speech as the chairman of today's occasion. Biko, how can I show you to the coach? You can coach you to be a Bikono.
I expect everybody to get seated. Please. I expect everybody. Distinguished members on the high table, our special guest of honor, Honorable Tony Badiamela. Guest of honor, Chief Solomon Ogbonna Udochia, President General of SND Lagos State. Chief Ebere Obade Omudo, President General of Igbo Speaking Community, Lagos State. All the royal fathers of the day, special invitees, members of the press, ladies and gentlemen, I feel highly delighted to chair today's occasion by welcoming you all to this special event. Today's occasion is special, designed to mark this year's Iriji New Year Festival of the Palace of His Royal Highness Ezeka Iwajiofor Okori, Onwa Ezudondibo, Ajeromi Fellow, the local government, Lagos State, and the entire Igbo community in Ajeromi Fellow, the local government. I feel honored and humbled that we all set aside all invitations, engagements, and other appointments to honor this great occasion. This occasion is another milestone in the history of Igbo in Ajeromi Fellow to showcase our solidarity and culture to the Igbo people and our host community. Today, 20th October 2018, we gather to celebrate the New Year Festival, and in view of the good track record, hard work, excellent performance and achievements of His Royal Highness Ezeka Iwajiofor Okori, who has brought this peace and harmony among the entire Igbo community and our host, Yoruba. I hereby appeal to every Igbo sons and daughters, elders and leaders of this community to continue to give their total support, loyalty, and rally around Ezeka Iwajiofor Okori, so that he would continue to do the work, the good work, support and lead the Igbo community to a greater height, which he has been doing all this while. Due to his good work and his achievements, he was appointed as a board member of the Universal Basic Education in this government in the past. The New Year Festival for this year is a special one, and I hope that next year's own will be better than this year. I want to use this opportunity to salute the courage of our leaders present in this occasion, especially Honorable Femi Badiamela, who is the majority leader of the Federal House of Representatives. Our royal fathers, Oba Fatai Aremu Oyeyinka Arodire of Ojora Land, Kabesiyo Eze Hyacinth Africa OON, Ndume Ezigbo Lagos State, Honorable Prince Rabiu Oluwa, leader APC Lagos West, Honorable Fatai Ayola, Executive Chairman, Ajeromi Felobi, Local Government, Honorable Fatai Akibada, Executive Chairman of the Felodo, LCDA, and other leaders present to mention but few for helping to preach the good gospel of oneness, love, peace, and unity. Instead of beating the drums of secession and disintegration, I sincerely commend their efforts. I thank everyone here present for your love and compassion to be with us today to witness this great event of the New Year Festival of the Igbo community in Ajeromi Fellow, the local government. I want every one of you to relax and enjoy yourself for the New Year Festival. Finally, I pray that Almighty God will guide and protect you all as you journey back to your respective destinations after the event. Amen. Thanks and God bless you all for coming. Eze Dr. John Chukwurindubu Ogaragawosu, Eze Digital, Eze Ndibo of Umuchi, the General Secretary Council of Eze Ndibo Lagos State, and the Aswaju of Ndibo Land. Thank you very much. Ladies and gentlemen, I am going into the next program. The next program I am going into now. Cultural group Honorable Nazike Alamafuno, Osofia Nibo, Alamafuno, all my people, my Olowo, Ebubedike Alamafuno, High Chief Reginald, Ogochire Alamafuno, Biko, please play the music.
Kama tazari haja wajina. Cha-cha-cha ibo kwenu. Cha-cha-cha ibo kwenu. Cha-cha-cha ibo kwenu. Jesus, anyị na-eri ji n'ahụ a ndị Ajeromi Ifelobi, and anyị na-enye ndị enyi anyị ndị anyị nọnyere anyị n'ụbọchị nke taa, anyị wee na-awa ji ya. Anyị na-asị udo dịrị onye ọbụla gị n'aha Jizọs ka anyị na-awa ji ya. Ihe anyị ga-aghọta bụ ife ọma na ọganiru. Anyị na-asị ka Chineke bịa nọnyere anyị, anyị wasị ọjị ya. Ihe dị mma ga na-akpara anyị ihu ga-esi n'ụbọchị nke taa kpaa anyị ihu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-akwado ịwa ji agaghị ebido ịwa. Aga m agụ ka m na-agụzi ịtọ, m na-eru na ịtọ, anyị awa ji a n'aha Jizọs. Ofu, abụọ, biko unu ga-ewetara m ihe ọ ji esuru ihe biko ọ bụrụ na o rie ji eze
shiro kerie onye ọbụla erizie ndị eze erie onye ọbụla leriri short leriri na like that ka anyị latara onye leriri ji na-abụ eze Shiroko ihe na-aka ọla chara ji nke ya okosina batete eze kwesịrịla munshi ewerele ji ha warala nke ya eze white ewerele nke ya eze onigbo mgbom aka ji ọfọ ndị Igbo chọkwara iwere ji aka ji okay FKT has Abuja Sosei cut yam and chop yam. Thank you. Vice Chairman, please, Vice Chairman, cut your own. Biko ori chabada amila biko ibruko nkegi take your knife uriyeji mbe ibeguridi. Anandi birieleji. Anandi boriera muji anandi borieji o. Ana iriele akaji Igbo biko riere m ji akaji ọfọ Igbo biko riere m ji ọkọ siadi President Ohaneze Chairman Ohaneze riere m ji biko riere m ji achọrọ m nke ifolodo ọnụ ebe iri ji President biko no ọga biko be riere m ji ọnwa ndị Igbo nọ n'ọgbọ ọnwa chọrọ iri ji ọnwa riri m ji iriele unu erizuole biko anyị awala ji unu ga-ekebezi biko ndị chi Ọhaneze Ifolodu iwerele ji ọgbakọ n'otu a ọ na-aba wasị ọjị ihe ji anyị atụ nkwụ ọkụ na a na-atụ ya maka ndị ndụ na ndị nwụrụ anwụ otu esi eme ya n'ụlọ eji eme n'omenala nkwụ anyị na-ene anya ebe etere nkwụ a tere ezigbo aka mana Chukwu ose bụrụ ụwa si n'ọwa anyị nwa nọ ebe a ata ga-amụ mmanya anyị wee na-asị Eke Oye Afọ na Nkwọ ga-egozi anyị arụ n'aha Jizọs wee na-asị na ndị gboo adịghịche anyị n'aha Jizọs na Lagos anyị nọ ebe a wee na-akụta ụba ọ ga-adịghịche anyị n'aha Jizọs ndị nwụcha mmanya fuwe ha nwa na anụ obodo a ndị nwụcha mmanya ya mara ebe ha nọ na ebe a ka ha ya aṅụ ndị mmanya gbara agha na ana ka ha ya aṅụ ya ndị nwụsịalụ na ya na be anyị ha ṅụwa ebe a anyị nwa ṅụsịalụ nkwụ mara ihe anyị ga-aṅụ ya n'iko ụwa na-asị Chukwu ose bụrụ ụwa onye ọbụla na-atụ ebe a nwaanyị na-atụrụ ime onye ọbụla nwee nsogbu ọbụla ọ tarụ nkwụ a nwa nwa obere ọya ahụ niile ya na sịra Kraịst onye nwe anyị koonu m ezu udo koonu m oke ozi abatete anyị adịla anyị mma ụkwụ anyị eji ya na-anya makarị nka n'aha Jizọs biko unu chọrọ bịa oke osisi abatete ọkụ osiadị nwayọ biko the media section make una no verse to organize this thing no dey easy. Please and please, ladies and gentlemen. Mgbo onye chi mere eze na mara pụghị oyoyo ọ chọrọ n'ịdị anyị ma mgbomgbo ọ chọrọ n'ịdị anyị ma mgbomgbo onye chi mere eze na mara pụghị na mgbomgbo onye chi mere na mara pụghị na oyoyo ọ chọrọ ka anyị ga-eso ma ọ na-eje eje ma ọ na-anala ọ chọrọ ka anyị ga-eso ọ chọrọ ka anyị ga-eso ma ọ na-eje eje ma ọ na-anala ọ chọrọ ka anyị ga-eso
ndị ọma ya gaziere ụnụ ihe mere na ewu eze ajụrụ m eze gaa ihe anyị na-akpọ ya ọ bịara na be m kwanyere m ugwu gwa m na a na-eri ji taa ya ka m ji taa kwanụ ndị ọgọ m na-abịa na be m ebi akụtụ aka n'ụzọ na ka nwa ya mere nji na-ana n'oge ọ ma ama ọ na-eri ji taa ọ ga-abụ nwoke bụ ezigbo mmadụ ọ wụ eze na-akwanyere onwe ya ugwu ọ wee nwere m efe ihe ndị a mana omenala Igbo wụ omenala Igbo iri ji n'ala Igbo niile bụ ezigbo ihe aha nke m bụkwanụ Chief Mrs. Kate Onyechere abụ m nwa afọ Abịa a na-alụ m n'Imo ọkwanụ mụnwa bụ onye na-agara nwunye Jonathan the former president ọmụnwa bụ President Jonathan ọmụnwa bụ onye na-agara ya ozi ma mgbe ọ na-achị ma kịta ọmụnwa bụ onye ahụ nwa bụ onye mụnwa bụkwanụ nne ndị Igbo niile gbakọtara ma Ojukwu chie ya echichi nwa bụkwanụ Ọhaneze Southwest Woman Leader nwa former woman leader Ọhaneze ndị Igbo na Lagos steeti anyị mere ka Ọhaneze nwere isi na Lagos steeti ugbu a kwanụ anyị nọkwa na-achịkọta ụmụ nwaanyị Igbo niile anyị werekwa ohere a na-asị no woman no vote anyị sị biko onyonyo a ebe unu na-ezikpe ka m hụkwa ya ebe a na-agụ news ka m kwuo onwe m ebe m na-ekwu okwu abara uru iri ji dị mma abịara m iri ji agbanawana m maka ihe dị m n'aka ndewo nwaanyị ọma biko ekele m unu ọrịbara iji ekele m unu onye eze Siroko oke osisi na Abatete bụ ezi anyị kpọtara anyị na-eso bịa anyị wee kpokere eze anyị na-eri ji taa bụ eze Guy Nwokoye anyị Nwokoye wetere ya ihe anyị butere ebe a taa anyị ji wee na-eri ji wee na-asị ka nke arụ ọzọ karịa nke a anyị na-ekenekwa Chukwu na nna anyị na-eri ji onye nna ya na-eri ji ga-apụta n'ọgbọ ya ga-adịsi eze anyị rụsiri obodo dị n'ọgbọ biko anyị ekene enu Ọhaneze Igbo bụ Igbo Chief Evarist Ozoweke, the State Secretary of Ọhaneze Ndị Igbo. As Chief Daniel Okoye, please. Righteous sisters in an obo. Righteous in an obo. Can you tell our righteous? Because on the microphone. ebe ị na-achịkọtasị ndị Igbo na ajụjụ
Mwawu Simon Onyemechi Ezennia Odije Okozizi Abatete Ezudo Ajaromi Jikani and the Jew not an away can one walk in an equal. Obia will see Nini and Aquaco. Well and done I have where you I want to the way when I will want you. Ejemi and it's in middle coach. And now we are getting more garage. You don't I will watch that one day and one done. As I Jaro Aduma when I am going to call Arrow for Yamakaria. And then Bella Bonado Gianni Naros on away rule. And no no Jaco now one at them. I know I know Oba Jackaina. Occasional Belavia. Oba you and a mechanic Jibia. When I see you, come on, do I do? Or sausage him to gain a cover. From where you're in a cover. Television. Babando, Budankembo, was waiting where Rafa Hamaka. Awabai Babando, Eto Orabo, one year Dundu, there's where Gabriel Jesus Christ. Goes in a Nukuya. So no one Babando buy, and I support him. And then I walk on my jacket, but I'm for Nagotaro. And I do get the enable. Nobody even the Bona Station Una Hama Boko. Yes, only had a best. Ya unu mena cover maka. Oba ya mwe ya kedende ya cover. Ya no when can sweep but I don't know. Ya do no. Praise the Lord. Is on the web there, my web there, ready to make them at the Biko. Igbo Council of Chief. Why Igbo Council of Chief is coming out? Oliver Biko and Oliver ready to come to the stage. Award Okaraka, and all the chiefs, they are going to hand over your certificate to you. Please and please. Hi Chief Ogadimma. And Jeremy Belodi. I think I hate them. I say that I put a for the
na ndị otu ọba anyị wetere taa. So ha dịghị ike. You are there. You are there. Amen. We live long. Ị ga na-eri ji afọ ọbụla. Ị gaghị eri afọ gara afọ. Ọ Chineke tinye niile dị n'aka. Ejewe otu. Ha kele gị. Because he is our dean, in APC, as award of excellence. So I, on behalf of Ezudo, who happen to be our veteran, the entire Ndigo in APC, now Ndigo in APC, we have come together. Don't say we are fighting again. I want Galamo. We are no more fighting. The Igbos has spoken. Thank you very much. After United Igbo Forum, now we start to play music. I recognize the presence. I recognize the presence of Comrade Jeff Joshua. ACC aspirants for House of Assembly, ACP aspirants. APC, okay. AAC, House of Rep. Please put your hands together. Please, Comrade Jeff Joshua, our own person, our father, I see. As you know, of Akeromi, the fellow local government. I know, Kalenda the Lila Napa, Kalenda the Lila Napa. I Wabo, the United Igbo Forum. Jamuabo, the national president. I like a mono. I see Nandi Woli, Lawyer Brian Naha Jesus. Solo